I send direct message sim na ya na anụ outside Nigeria ka anyị wee nweta pepa anyị na enwe ife eji ka ife oji ịnụ nwaanyị be anyị eme onwe ife nwaanyị be anyị enye nwaanyị na ya na anụ outside Nigeria ka anyị wee nweta pepa anyị na onwere ife anyị emenwu fa na onwere anyị enyenwu fa ma anyị enyenwu fa akwụkwọ nya webe m na fa ya na anụ mụ nwaanyị obodo na ka fa wee nweta akwụkwọ fa na onwere ife uru anyị abalụ fa na onwere uru nwaanyị Igbo ya abalụ gị bido mark ya to that I send a message ya wee gụba gụba 6 feet with ife nwaanyị obodo ya eme gị ịbụrụ man enough because ịbụ man enough ma chekwudo nwaanyị obodo ka iwe nweta akwụkwọ to start with ama m ndị nwetasịrị akwụkwọ obodo tiata ife nwaanyị obodo ọ bụla iwu na nwaanyị obodo ga-enye gị akwụkwọ gị yes ma ọ bụrụ na ị maara na ị maara ife ị na-eme nwaanyị obodo nwere ike ọ bụrụ sọ only nwaanyị obodo nwere ike inye gị akwụkwọ ihe nweta akwụkwọ gị even with atụ nwaanyị obodo ka m gwazie ya agwa and nwaanyị Igbo isi na onwere uru nwaanyị Igbo ya abalị gị na onwere uru nwaanyị Igbo ya abalị gị na anụmanụ nwaanyị obodo ya abalị gị uru nekwa gị na motosaịkụl nekwa gị na motosaịkụl ọkwefu tata ide meseji send direct message dị ife jee na edeti ebidozie na wee gụbịa akwụkwọ nwere ike enwetakwa since ị n'obodo inwetabeghị akwụkwọ ịchọ ka iwere wee nweta akwụkwọ gị ike enwetakwa dị akwụkwọ inwetabekwa dị akwụkwọ kawakwara ka inweta dị akwụkwọ then after akwụkwọ a inwetasie ya ịmaziala ife ọzọzi sozienu ejiri bụ agwụ ya onye ọcha inwetasie akwụkwọ ịmaziala ife ọzọ sozienu ebe ọ bụ na ibelivu na nwaanyị obodo ga-enye gị akwụkwọ ọ ndị isi fa na-ada arụ ọrụ na-echekwudo nwaanyị obodo ka onye fe akwụkwọ nwaanyị obodo nye ya akwụkwọ osi ụzọ ọzọ wee tipịa gị nwaanyị obodo nye gị akwụkwọ osi ụzọ ọzọ memi na ndụ gị n'iyi iche na ọ mara na akwụkwọ ka iji wee bịakwutie ọma na after everything na akwụkwọ a ka ị chọrọ n'aka ya yes o wee plan ọrụ ise mas wee lụọ yi mas were akwụkwọ a nye gị wee rụzie gị mas Okeke Okafọ wetara ya na onwere ife mere enu Okeke Okafọ nweta nkiri onwere ife mere enu yes mmadụ niile abụrụ ofu o nwere ike wutu okwu gị a wutu belief ka isi na onwere ife nwaanyị Igbo nwere ike imere gị na onwere ife nwaanyị Igbo nwere ike imere na ndụ gị isi wutu that your belief na ọfanwa bụ ife ya emere ya everything nye gị akwụkwọ nke gị abịazi adị iche ịmalụ nke gị abịazi adị iche akụkọ gị adịzie iche n'ebe nwaanyị obodo anyị tọsụ na ya enye ya akwụkwọ onye gị akwụkwọ nye gị ọnwụ gị otu a ka o esi nye gị akwụkwọ nye gị ọnwụ gị nye gị ọdịda gị jee maka ya tata ikwuru ife asị na onwere ife uru na onwere uru nwaanyị Igbo ya abalị gị anụmanụ ka ịbụ ife ibubu ewu ọfịa ndị ife ibubu onye eliri eli nwaanyị obodo eligo gị and o ya eli gị liluo gị n'isi mee ka ịchọ na oli gị liluo gị n'isi liluo gị to 6 feet before iwee mara ife because ikpu gị si na ikpu nwaanyị obodo iji elena onye ka iji wepụta wee delu meseji nwe ife iji nwaanyị Igbo eme nwaanyị Igbo bụkwa mma gị nwaanyị Igbo bụ nwanne gị nwaanyị onwere ife iji nwaanyị Igbo ebe na nwaanyị obodo nyere gị akwụkwọ bụzi heaven and earth gị otu a ka isi wee bụrụ onye elili n'obodo ụmụ anụmanụ ka m gwa gị ebe na ịmara ya ọ bụ na ịmara ya tata because akwụkwọ nwaanyị obodo nye gị bụ starting of your downfall because n'isi ya nara arụ ọrụ anụmanụ